Ọhaneze Igbo mụrụ nze m ọzọ ebidokwala mbata n'ụbọchị nkịta asị m nke onye chie nya gazili ya nke onye chie nya jeli ya biko asị m ihe ọma ya emelụ nwoke melụ nwaanyị ije ndụ azụ ndụ mmiri biko asị m biko na-egekwa na ntị na Okongwu Dibia discover kwana na dibia na-agwọ HIV na gonorrhea gbam ọhịa okwu unu afọ vidiyo ya n'akụkụ ebe a gbam asị m onye maa na nwanne ya nwoke na-aya AIDS na o nwere onye ụmụ na-aya AIDS chọba na Okongwu Dibia na ọ sị na ọ chọta na onye na-agwa akwa na aka o si ebido maka mgbe anyị adawakwa ya vam kịta ọsịkwa na-adawanye ya na-eme ya nke a na-eme mana anyị anọkwala onwe anyị Okongwu Dibia eme vidiyo si anyị n'ọfụkwa nke a biko nụ nenenụkwa unu nụ n'ọnụ ya ka o si n'ọnụ ya pụta maka ọ chọghị isi m n'ọnụ pụta bifo asị na m ebidokwa biko na-ekenenụ vidiyo Okongwu Dibia ka unu fụ. Ọhaneze ndị Igbo ndewo nke onye chiri ya zere pepụ na-akpọ m na fon na-etretịnị m jos na-amụ samụ ka m na-amụ ada anwụkwara ugbo na-abụ n'ụwa ofu ugboro ka a na-anwụ mana onye ị ga-egbunwu ka ị ga-egbu onye ị gaghị egbu nọrọ nwayọọ ihe ji maka ebe n'ụbọchị nke taa bụ na Okongwu Dibia si na ya enwetago native doctor na-agwọ HIV and AIDS. Achọpụ kununu from his mouth. Get the video kununu from his mouth. Ọhaneze ọmụọ n'ebe onye nna n'onu bụ adreesị ụmụ alụsị Okongwu Dibia delisi ife dị iche biko ọ bụrụ na ị na-afụ dis video kịta na-atụsị ya ka ị wee nyelụ ndị ọzọ aka maka ozi ya na-akwado ibutere unu bụ ozi eji azọ ndụ ị na-ege ntị o nwere ụfọdụ ọhịa anyị na-ada abịa ya n'aya otu a mana ya afụ onye ya agwọ anyị ụfọdụ ya abụfajesịa na ụfọdụ ụlọ ọgwụ agwọkọtagwo bọtụ n'owe ị na-ege ntị mana o nwere one man discover na Agreli igbudu na Agreli nwali eji igbudu na Agreli ka ọ na-anọ ị na-ege ntị this man na-agwọ HIV AIDS ọ na-agwọkwa gonorrhea nke na-akọsụ mmadụ ịkwa nwoke paịpụ na gedegba ịghọta nke ndị oyibo kpọọ prostrate ịma na meja ha akwụkwọ oyibo abụla asụsụ bụ nke maka nna asụ ị na-ege ntị so n'ụlọ ọrịa ka anyị nọ kịta ọ bụrụ na biya gbaa obere round gbaa afa 360 ebe a bụ ụlọ ọrụ ya ọ bụrụ na biya ka anyị nọ. Ana m ayọ ndị niile nwere HIV and AIDS kpọba na Okongwu Dibia na fon kpọba na Okongwu Dibia na fon ọ bụ na Okongwu Dibia akpọghị unu ji ebe a ga-agwọ unu kpọọnụ polisi na amị chụwa Okongwu Dibia. Okongwu Dibia si na ihe enwetaghị ebe a na-agwọ HIV and AIDS ihe nyere ndị ọcha ka Okongwu Dibia nwetara ebe a na-agwọ ihe nyere doctors nye nurses ka Okongwu Dibia nechara anya si na ihe nwetago dibia na-agwọzi HIV and AIDS. Ọ bụrụ na ibu HIV and AIDS chọba Okongwu Dibia chụgharịba na ya ebe ọrụ unu furu Okongwu Dibia chụba na ya ka ọ gwụ unu HIV and AIDS. Amara m ka this boy ga-esi pụta nnọọ na-edisivụgharị ndị mmadụ na-edisivụgharị masses inwetara dibia na-agwọ HIV and AIDS ihe niile ọwụrụ format ka esi atụ ọrụ. Some people are now support kwanye ya na-asị gị go and sit down, shut up, you don't know what you are talking. Ebe ga eziokwu more 5 years na Nigeria amarasịkwa ma nwe youth ga-afọ na Nigeria more 5 years in this country called Nigeria amarasịkwa ma nwe youth ga-afọ a ga-achọ youth na Nigeria in the next 5 years agaghị afụ with aka unu ji wena support evil with aka unu ji wena support evil bomber to bomber more 5 years amara ma nwe single youth gafọ na this country called Nigeria. I get a prayer moon. Didn't threaten my life. Continue where you stop. Onyabakwa also nija. Onyabakwa also nija. Eba also all game must be. Mụrụ nze m ọzọ ekenekwa m unu biko asị m ebe ọ na-enyocha vidiyo biko nyela ya aka share ya nyelekwana na ya aka
wọtụrụle Okongwu Dibia maka ọ sị na ọ nweta onye na-agwọ HIV/AIDS. Biko kpọrọ na ya jee ozi na Okongwu anwetaghị ya, unu akpụpụta ya n'ama. Ihe a ji pak kwuru na Jenụwarị na ya apịa Okongwu Dibia 2x2. Biko si kpụpụta ya, kụwa ya 2x2 n'ọgba azụ ka o zuke n'ike. Ka ọ dị na mgbe ọzọ.